Akadi. Nebuku. The Honorable Igbo Ebuka onwere onye ọ na-aba na-achụ efi na-achọ ịma na o ji ọgbele ịma na onwe ife ọ na-aba ọgwụ efi akwụrụ anyị bịala ịjụta gị ihe gbasara ịgba odibo a na-ekwu nke ndị Harvard mechagoro research fụna ọkọpị n'ihe dị n'ime ka mmadụ kwudosie ike ka mmadụ bụrụ ọgaranya mana ndị Igbo anyị adịghị enebazi anya na ya o nwere ife nwere ikwu maka ya na ndụmọdụ ị nwere ike inye ndị Igbo maka ya. Okay, daalụ rinne. Ị ga-agwagodo anyị afa gị gwa anyị ife ịbụ. Daalụ. Afa m bụ Barrister Ebuka Igwe. By God's grace, I'm the honorable member representing Idemili South Constituency in Anambra State House of Assembly. Okay. Nke ndị be anyị ji UGOSINACHI wee mara afọ otu UGOSINACHI na-anị alọ. Okay. So daalụ rinne. Dịka ajụjụ gị si wee dị. Ịma na Igbo bụ Igbo. Ekene m unu. Ana m asị na ife gbasara Igba Boi n'ala Igbo o tegori o bidoro ọ bụrụ ife ọfụrụ ọ ife ndị nna nna anyị ji wee dị ebube. Ana Igbo amaka, ana Igbo abụ n'ebe ya anọ na-azụ onwe gị mata ife ọbụla na-emenụ o nwere onye gị na ya ji okwu. Ndị Igbo eji ndị Igbo ihe eji mara ndị Igbo na anyị na-agba mbọ. And Igba Boi a na ọ dị ka onye jekwara school. Ọnọdụ ka onye jere akwụkwọ because ị bụrụ nwoke ma ijere school ma ịgbara boi ife mere gị because in the course of Igba Boi ọ ga-adịkwa ka ị nọ na school, ọ ga-adịkwa ka o nwere ife ọzọ ị na-amụta. Ọ mere ife onye gbara boi ife dị iche na-adị na ndụ ya maka na o nwere ụdịrị school do na ọ bụrụ a formal setting but o nwere ihe ị ga-amụta n'Igba Boi ị ga-eji wee bụrụ nwoke, ị ga-eji wee kwụrụ n'ụwa kwudosie ike. So ihe anyị na-ekwu bụ na a ga na-akwado ndị mmadụ n'Igba Boi. Ị na-anya na Igbo fụ na ndị mmadụ anaghị agbazi boi o wewu because of oke ọchịchọ, o wewu because of na onye ọ na-achọziri ego mbute, o nwezi onye chọrọ iji nwayọọ nwayọọ wee gagide ruo n'ebe a na-eje maka ndị gụrụ akwụkwọ. Onye gụchara akwụkwọ gụrụ law ịnọ 5 years jee law school ọ bụrụ 6 years imecha ịpụta ije kpebe ikpe ije mebe Chukwu gozie gị igote moto ịfụzi onye ọzọ n'ebe ọzọ na-agụrụ akwụkwọ na-agbara boi ọ na-ene anya na onye ego na moto na enwe na onwe ya kwesịkwara igo moto efu ya faje na-etinye aka n'ife ọjọọ. Ọ ya wụ na ndị mmadụ hapụrụ Igba Boi maka onye ọwụ na ya echekizi ha many years, ha ya echekizi afọ one, ha ya echekizi afụfụ ịtara, ha ya echekizi mgbe ị na-amụ ụzọ eje na shop eje akpọpere ọga gị shop eje asụchasịcha ụlọ nọ na imecha ha na esetụlụ gị nweta ha ego mebe ife a asị na onye enwe n'ego gị fụ onye ọzọ achọba ka o nwee ego ahụ without isozi usoro. Because ife ọbụla mmadụ na-eme ma ị gara n'usoro ịma na ịgatara ya ma ọ nagide masị a na-arụ arụ masị nwee fọmụla rugide soro fọmụla ahụ iruo ebe ị na-eje mana iwọchi anya gị masị rụọ ma isoro fọmụla ị ya ada. So anyị wee na-asị that na a ga-akwado ndị mmadụ ka ebidokwa na-agba boi dịka esi agbabụ bifo. Unu bịa na Anambra steeti eji Igba Boi wee mara ndị Anambra. Mgbe gboo ndị Anambra na-agba boi ka na-agbakwa ruo echi. Kịta enwere iwu a na-achọ imebe na Anambra maka Igba Boi. Igbo Apprenticeship bill a na-achọ ka etinye ya ka emee iwu ga na-harmonize ga na-control ga na-afụ maka Igba Boi so that onye ọbụla na-agba boi amarago na o nwere iwu na-ekpuchite ya. Maka mana sometimes mmadụ na-agbagide boi gbachaa boi ama setụlụ ya because na onye ọha sị na o nwere ihe jikọrọ gị na ya. Ụfọdụ ejewe omenala jewe na arụsị ịtụ na arụsị mana ọwụ na-enwe iwu na-achịkọta maka Igba Boi ekwuo ma afọ na ya agba boi, ekwuo ma ife a ga-eji wee mee ma agbasịa boi, ekwuo ma onye gbachara boi ma emeghị ya nke a na-ekwe ife anya eme onye a. Ị ga-afụ na ndị mmadụ ga-eji ihe a wee banyewekwa ihe mere ndị mmadụ ji eji agụ akwụkwọ because na-enwego iwu si na ịbanye skuul ọ wụrụ 4 years course ịgụcha 4 years na ịpụgo, ọ wụrụ 5 years ịgụcha 5 years ịpụgo and n'imecha anaghị enye gị certificate enye gị iwere eje nweta ọrụ. O nwere ndị na-asị na ọ ga-aka mma nwatakịrị gbasịa boi
ahụ ise ahụ isii dịka ya na ọgụ ya si kwu ka enye asambodo ikpere na nke ahụ o so na iwu ha na-eji mebe kịta iwu a na-aga imebe na Anambra bụ na onye gbachaa bụ ya nye asambodo because onye nọ mụọ ọrụ onye nọ mụọ ahịa 5 years 6 years 4 years 7 years ọ karịgoro onye gụrụ akwụkwọ nọ onye gụrụ akwụkwọ ego 4 years gofa ya enye asambodo so o so na iwu anyị na-ekwu ụda na a ga-emebi iwu agaghị apụta very soon oge na-adịghị anya na a ya ewepụta ya maka na enwe iwu efu ndị mmadụ enwe the confidence obi esiefe ike fewe na-abanye Igba Boi so ọ nọ na pipeline oge na-adịghị anya ndị ụwa niile ndị Anambra steeti ya afụ ya iji wee kwado gịnị Igba Boi na onye ọ na-agba boi gbachaa boi na a ga-enye ya asambodo nye gị asambodo ị ga-eji nwe ya nweta ọrụ ebe ọbụla because na onye gbara boi nọkwa ka onye gụrụ akwụkwọ nọ na onye gụrụ akwụkwọ nọzi n'ime skuul go onye gbara boi nọ n'ime afịa wee ebe ọzọ wee mee ịgbara ife ewu na-eri odogwu ọkwa isi UGOSINACHI odogwu ka ị na-agba ife ewu na-eri ihe ọzọ anyị ga-ajụkwa gị bụ onwere ihe dịka maka onwe ndị na-asị ka ama ma ga-emebekwa iwu gbasara ahịa ndị Igbo na-ehibegasị onye hibe ahịa ma onwere ọ bụgoro na-emeghị ya asị iwu ka e nwee gọọmenti sọpọtụ ga na-akọwara business people etu ha nwee ike isi wee hazie ahịa ha na-azụ ma ihe ọbụla ha na-emebe ọ ga-abụ ha nwa ka ihe ha na-eme ghara ịnwụ nwere ihe unu na-eme dịka onye omebe iwu yes ịma na dịka isi na-ekwu ihe a na ọ dị ka ndị oyibo na-akpọ ya succession plan what it means na onye nọ n'ahịa na-azụ afịa ma onye nwere business ma onye nwere company kwesịrị ka e nwee atụmatụ ya bụ ọwụ na echi achọ onye ọba achọ mgbe ọ nọchagoro na ka dịkwa sure na ihe ahụ ọ tụwara ka na-aga maka na ihe na-eme ndị be anyị wụ na ha bịa mepee ife fewere onwe ha gbaa ya round echi achọzi onye ahụ achọ anyị afụzi onye ọzọ ya banye n'akpụkpọ ahụ ịma na before n'ụlọ akụ nke ndị oyibo na-akpọ bank before bank na-abụ ofu onye na-enwe ada enwe succession plan anọkọtasị na bank efe oduona anọkọtasị gị na nke nwe eme anọkọtasị gị na nke ọzọ eme mana emechazie Central Bank of Nigeria wee basị mba wee wepụtazie iwu wee sị mba na ofu onye ama nwezi bank so that echi achọ onye ahụ achọ na bank aka na-agakwa unu na ihe mberede nke dakwasara onye isi ndị Access Bank ụbọchị a efu na ka ihe mberede na-adakwasị ya afụrọzi ya oruru 1 week ndị ụlọakụ ndị bank tinyekwa onye ọzọ because na iwu ahụ adịgo so onye anyị na-ekwu bụ na ọ bụrụ ma iwu eji nwayọọ ịma na anyị ji nwayọọ na-eme ka anyị mara na ya adabasị and ọ na-adaba maka everyday onwere mgbe ada ewepụta iwu maka ọdịmma ndị Naịjirịa maka ọdịmma ndị Igbo mana nke succession a kịta iwu anyị mara n'oge na-adịghị anya na anyị emekwa ya maka na ọ na-eme ndị be anyị affect ihe nne maka ị nwere ike na ọ na ofu company na-arụ ọrụ tinye obi gị niile echi asị na onye nwe company afọ ozi ya na ọnọzi company emechie ịbịa pụkwa bịa bidokwa ụwa n'isi bịa tabakwa afọ ọ bụrụ na ihe niile rụrụ ebe nke ahụ emego gịnị agago onwe onye kwu unu sị na n'obodo oyibo na company ọbụla na-akwụ tax na gọọmenti na-agba mbọ ịfụ na company ahụ n'ụkwụ akpọ ha mana a na-ekwu na tata na onye company mmadụ nwee nsogbu dịka na mmadụ riri ego company onye ahụ jebe ma polisi ma ebe ndị ọzọ na onwe ihe a na-ekwute ya mgbe ụfọdụ gọọmenti ma ọ bụ unu nwa bụ ndị omebe iwu unu ga-etinye anya n'ihe gbasara ya ka o wee bụrụ na onye ọbụla na-akwụ tax dị well protected ịma na eji nwayọọ were abịa anyị emecha nwụfa ncha n'ofu ụbọchị dịka nsi gwa gị emeghị ya n'ụlọ akụ megasị ya n'ebe ndị dịgasị anya bụta ama m na oge na-adịghị anya oge eru ebe niile because ama m na ihe eji na-ebido wuti ndị dị mkpa ụlọ akụ wee ebe a na-edowe ego ndị hiri nne ndị mmadụ so emeghị ya wee were ya chekwaba ego ndị mmadụ onwezi onye na-anwụ kịta na BP dat na asị na bank foduru efu dat na detin ihe a na-eme na-aga so but ihe m na-ekwu na oge na-adịghị anya unu ma na Naịjirịa everyday wee nwayọọ na-arịpụta oge na-adịghị anya a ga-ewepụtakwa iwu
ga-akọva ebe niile ma ndị nọ na shop ma ndị nke m gwara gị maka ndị na-agba bọị ndị na-agba bọị kịta adịghị yes ebe a na-eme iwu nke ahụ ama m na very soon na a ga-enwekwa ndị nke ọzọ. O nwere ndị na-ekwu na ihe kpatara ụmụaka anyị ji ada asụsụ Igbo bụ na na-enedazi asụsụ Igbo anya rie nne maka na ụfọdụ kwetara na nwatakịrị ji Igbo wee mee ntọna na ama asụmụzi oyibo mana ndị na-eme nchọpụta mechaa nchọpụta chọpụta na nwa ji asụsụ nne na nna ya wee mee ntọna na aka ama asụ oyibo ka ihe kwuru maka nke a. Yes, akwadosiri m ihe ị na-ekwu ike maka na so na Nigeria so na baa ya ebe a ka a na-asị onye ọ na-asụba oyibo. Ije na mba ndị ọzọ a na-eji asụsụ obodo ha kụziri nwatakịrị ife. Ije n'Asia a na-eji asụsụ Asia. Ije China ka a na-asụ. Ije China Chinese ka fa na-eyuzu. Ije Japan asụsụ obodo ha ka ha na-eyuzu. Mana ebe Nigeria anyị asị ka e were oyibo chefuzie na iwere oyibo taịm nwatakịrị ga-ejigodi wee bịa mụwa ka esi ya translate ihe tụ oyibo wee mazi ka ga-esi translate ya tụ ihe a na-akụziri ya efu na oge a na-aga a na-asị na nwatakịrị bụ iti mana inene anya efu na nwatakịrị ọwụ na eji asụsụ be ha wee kụziere ihe na ọ na-aka abanye ọ na-aka aghọta ya ọsịsọ. Ịbịa kịta ịrụ aeroplane esi nwatakịrị nakwa nke awụ ntu nke awụ nke awụ nke iweta ya itinye ya ọrụgwa ọrụ nwatakịrị ya aka ghọta. Mana ịbịa were oyibo use with some grammatical terms use with some mechanical terms ogbo oyibo efu that na nwatakịrị ga-ebugodo ụzọ chọwa ka o sigodi n'asụsụ be ha wee wefee ya n'oyibo before sikwazie n'oyibo wee wefetezie ya n'ihe a na-akụziri ya efu na oge a na-aga. So mụ na-akwadosi ike that na ihe ọbụla gbasara ịmụ ife na ụmụntakịrị kwesịrị ka e were asụsụ be ha. Mgbe mechara ndị mmadụ mepe ma sụba Igbo ma so many support groups n'ala Igbo ka e were kụziere ụmụazị ife bụtọkwa ndị nne na nna ka nna eblem maka na nwatakịrị nata n'ụlọ ndị nne na nna ya asụrụ ya Igbo ndị nne na nna bịakwa ha asụbakwa oyibo broken nwatakịrị pụọ na skuul oyibo ọ nata n'ụlọ oyibo gụwaziwo nne na nna ya kama ị ga-asị ya mgbe nne m nnọọ kedu ihe a kụziri gị na skuul ngwa nekwa ka esi eme nke a iwere nke a tinye na nke a ọ bụrụ nke a ewepụ nke a nwatakịrị aghọta bụta ịbịakwa ibidokwa oyibo ha asụrụ ya na skuul at the end of the day nwatakịrị anyị aghọtazi nke ọ na-eme ọ ya wụ na ị na-ahụ that na our native languages na-aga into extinction. UNESCO ekwubie na Igbo language ga-aga into extinction. Ọ nabago yes ọ rara ifu nwatakịrị na-asụ Igbo kịta because ndị parents na-achọ ndị nne na nna na-achọ ka a sị na nwa ya na-asụ oyibo oruzie were oyibo mana ijezie na Amerịka ifuzie ndị be anyị nọ na Amerịka ka ha na-afọs nwa ha ka ha sụọ oyibo mana ọ dịgo late because ha ewerego oyibo sụsasịa nwatakịrị isi ebe jesi ya sụwakwa Igbo ọ dịkwa ka ebe na-akụzikwara ya akwụkwọ ọzọkwa. So nkwado na-enye bụ that na a ga-ekwu okwu ihe gbasara asụsụ Igbo and ọ dịrị ndị nne na nna. Asị onye omebe iwu nwere ihe unu nwere ike ịgwa ndị ụlọ akwụkwọ dị iche iche na-eti iwu na ụmụaka ama na-asụ Igbo n'ụlọ akwụkwọ maka anụrụ m na ihe dịka Ondo steeti o nwere mgbe a melie nọọ Yoruba ka ndị a ga-ejizi na-ekụziri ụmụaka ihe na ụlọ akwụkwọ ha. Unu na-eche echiche na that side dịka onye omebe iwu unu na-eche ime ka ndị nkụzi hapụzia ịdị na-eti iwu na ụmụaka ama na-asụ Igbo? Yes, ịma na dịka anyị si ekwu ya kịta ịma na ha bịa si kedu ebe ekwugoro okwu a kedu ụlọ akwụkwọ kwuru ihe a enwere ụlọ akwụkwọ kwuru ya si bịa gwa anyị o nwere onye ya afụ ịghọtago ọ dịka ha sị ọ dịka ha sịrị na asịrị na asịrị but ama m that na o nwere onye Igbo ṅụjuru mmiri ara afọ ga-akwado that na ụlọ akwụkwọ ọbụla ga-asị that na anyị asụsụ Igbo but ama m na o nwere ụlọ akwụkwọ ndị na-eme ya ka ha wee dị ka ha kasị eme but ịmarago na o nwere onye ga-apụta kwuo na ọ na-eme ya and dịka iwu si dị everyday a na-eweta ihe gbasara iwu anyị eme ama m na dịka isi kwuo nke a enebaga anya dịka isi kwuo na-enwego nke a na-eme n'Ondo steeti enebaga anya ga-enwekwa ndị some other places ka na pressure kwa ime ya and ama m that na Anambra steeti ebe anyị nwa nọ na-awụkarị the lead n'ife niile a na-eme gbasara imebe iwu
na ana Igbo anyị and ama m n'oge na-adịrị anya as the light of the nation na anyị ga-egosikwa ndị mmadụ ihe gbasara iwu anyị na-ekwu because ama m na iwu a ya bara onye bara onye ana ama m na iwu a dị ezigbo mkpa n'ife ọbụla anyị na-eme. Daalụ hinne odogwu UGOSINACHI ị na-agba ife ewu na-eri ihe ọzọ nsị ka njikwa ga-ebe akụruo unu ndị mmadụ kịta enwere utom ihe a na-akụrisi n'obodo dị iche iche ebe ndị Igbo anyị nọgasị azụ afịa ha eme ọrụ ihe ha na-alụ ndị be anyị na-enedazi anyị gbarataba ana Igbo mana onwe ndị ajụba ọsị ya na-agbarata ana Igbo na ana Igbo adịrọ safe na ana Igbo enwere conducive atmosphere na ana Igbo ya many excuses onwe ihe gọọmenti ma unu nwa bụ ndị na-emebi iwu na-eme iji wee mee ka enwee a level playing field na conducive atmosphere na ndị a na-ewenata ife unu wee feel secured and protected. Okay, ịma dịka nsi gwa gị Anambra bụ obodo a na-eṅomi and dịka the light of the nation anyị na-ekwu that na nwe ihe chọbara n'ala Igbo bụrụ ụzọ bịa Anambra ebe Anambra ndị Anambra egosi gị ka esi eme ya iwu anyị na-ekwu na bụ na Anambra ebidogo ya eri mgbe ihe gbasara akụ ruo ụlọ Anambra ebidogo eri mgbe wee kwuo si that na ọ bụrụ oke o nwere ha na-akpọ CFO nke a na-enye m igo ana ọ bụrụ before n'other places igo ana 1 year 2 years nwetabe CFO mana na Anambra kịta ire akwụ ụgwọ CFO gị n'oge adịghị anya ewere anye gị Anambra mere ya CFO wee wụrụzie pịam enye gị ya ị na ha na-akwụ ụgwọ oge na-adịghị anya mecha na confirmation na gị enye gị ọ bụrụ ozi mgbe ọ na-anọcha 1 year 2 years ihe ahụ maka akụ ruo ụlọ onye mara that na ọbịa go ana na Anambra kịta na within 1 week 2 days 3 days na nye gị CFO ị ga-afụfe eme gị fa agbara na-abịa because igo ewere CFO emagodi na ị nwere that investment i were emebezie because enwe mgbe mmadụ ga-abịa ihe na-atụ ndị mmadụ egwu na ị nwere ike bịa gocha ana chọọ ime investment rụchi ihe niile na-arụ echi asị gị na ị nwere CFO asị gị nke nwa o nwere ike eche onye asị gị na ụlọaka ụmụ obodo ndị ga-eje ofu a na-ere ya 5 times asị gị kedakwa ijigo iji power of attorney nwe ji nke asị gị na ọ bụrụkwa valid destiny enweba true to God mana Anambra emeghị ya na even investment na Anambra enwe C enwe ndị na-akpọ C enwegasịrị so many investment agencies edocha even ma solution innovation ọ dịgasị ebe a emere ya such that na ọ bụrụgodị na o nwere ihe ibu n'obi chọrọ investment ibu n'obi chọrọ ime Gọvanọ Soludo emeghị ya na ịbịaruo edo na ana gị na ndị mmadụ akpa fa fine tune oru gị ya otu the investment ga-esi je ebupụtara gị ya Anambra remains the best place for investment now because ọ bụrụ ozi business as usual ịpụta ha na ị na-eme ozugbo a na-enye gị ife ị chọrọ onye mere iji hụ so many estates na spring up now so many investments here and there ị na-anya ebe na-ahụ factory nka na ebe na-ahụ ụlọ nka na ebe na-ahụ nke akụ ruo ụlọ is happening live and direct in Anambra because the governor has produced or has provided a conducive atmosphere for investment to thrive at ease, no stress. Obodo mgbe a ga-apụta asị ka ejenye onye nke ego ma ka ejenye onye ego before i bịa mee investment ka ọ help gị aka azụ ada emezi ụdịrị ha na Anambra onwe ha n'ihe ọnụ chọrọ ime come straight walk in door just ịbanye ha pịam enwekwu ma nke a na-akpọ ANSIPA Anambra State Investment Protection Agency ọ dịkwa iji gosikwa gị dat na the government makwa ihe ha na-eme gị na ife ha na-eme ọ bụrụ sị pụta ije na ministry bureaucracy dị na ministry na dịba too much because of ndị ọrụ oyibo mana itinye ha n'isi na ANSIPA na kwuo si nekwa ihe chọrọ ime ife ozugbo bam execution eme ya ozugbo ọ gaghara gị. That is why you see people are coming into Anambra to come and invest because this is the only state ọ ga-wee bata mee investment ga na-afụ ya n'anya within a reasonable time. Daalụ hinne ụgbọrọ ife ewu na-eri. Nke ọzọ m na-ajụ gị bụ asị na Igbo afụrụ onwe ha n'anya ikwele nka. The truth na abụ m onye Igbo and enwere ike asị na Igbo afụrụ onwe ha n'anya ọ bụrụ a general term but I believe na onwere ndị fụrụ onwe ha n'anya karịa ndị Igbo depending on otu isi wee na-afụ ya. Onye Igbo ga-akpọrọ onye Igbo
Igba Boi o bidoro ya ahịa ọ kwụọrọ ụgwọ shop onye ego ọzọ bụ onwe ya ọ ịfụnanya onye Igbo ga-anụ ube nwanne ya land ya ọ na Igbo ka asọ ọnụrụ ube nwanne agba n'ọsọ because na onye eji mara ndị Igbo na anyị na-ejikọ aka ọnụ eme ife n'agbanyeghị na enwekwara ike nwee one or two people nọ na etiti anyị na-ede anya ma na-eme aka ekpe mana ama njizi ya wee si na Igbo afụrụ onwe ha n'anya mụnwa kwenyesiri ike na Igbo fụrụ onwe ha n'anya and ekwuru m si that na ihe mere iji fụ ha n'Igbo ji na-aga ka o si aga maka na Igbo fụrụ onwe anyị n'anya ọ bụrụ na Igbo afụrụ onwe ha n'anya onye rigoro ọzọtụ ndị ọzọ mana onye Igbo na-arịgo kpụkọ ndị mmadụ ị ga-apụta na shọpụ onye Igbo nwe mmadụ 10 na-agbara ya bọị emechaa ọsetụlụ ha in the next 5 years mmadụ 10 ahụ efu ha fa n'anya moto fa enwee ego ọ ịfụnanya o nwere ife ọzọ ịfụnanya so I believe m that na ọwụwa ndị Igbo fụrụ onwe ha n'anya and I believe m that na a ga-eji maka ife 1 or 2 persons na-eme ndị na-eme aka ekpe wee were ya wee generalize ya na Igbo afụrụ onwe ha n'anya Igbo fụrụ onwe ha n'anya Igbo na-akwado onwe ha Igbo na-asọpọtụ onwe ha n'ife ọbụla a na-eme so ọ ha mere onwe ka esi na-eme ife n'ala Igbo ma ịgba nkwụ ma akwamozu ifu ndị nọcha Lagos ma ndị nọ Abuja ma ndị nọ mba ofesi ifu ha nche aba plane nata just to come and support their brother or solidarity is love mana nwa obodo ndị ga-eje gasị obodo ndị na-eme aka ekpe ịpụta ha na-eme ihe like this nwere onye ya afọ asịghị onye nwa nọ Lagos onye nwa na Abuja natalọ mana ndị Igbo must renata Igbo must come back so on this note I want to tell you that Igbos we love ourselves. Finally, in na House of Assembly ị nwere ike inye anyị a bit history ma etu isi banye na ihe imegolu so far nwego law bill email introduce just generally your experience in the house. I'm still a new person in the State House of Assembly. We were just elected in the last general election. Mana obi dị anyị ụtọ, particularly myself. And experience in Nwete ebe ahụ were very unique experience. I'm a lawyer by profession, and as a lawyer, I'm going to the basic foundation to be a lawmaker. Because with my knowledge of the law, I can now apply it into lawmaking. And so far so good, it has been going on well. Most of those bills are in it's something it's something we do jointly. Onye atụpụta ya n'alụ dịka nkata ndị akpagasịrị ebe atata enwechana ihe ndị nnụrụ mbanye na house anyị nọrọ na executive session nkwunyiti ya onye ewete nke onye ewete nke onye ewete nke ya onye ọ na-ewere pen na paper na-ede anyị degide ya dechaa ya anyị shape ya ọghọ bill ofu onye present ya anyị emebezi ife dị na first, second and third reading ọ bụrụ law. So all ka isi wee na-eme na House of Assembly. The experience is superb. Anambra State House of Assembly I nwere 30 members and they nwere this unity of purpose. Anyị nche nwere one direction and our direction is Project Anambra. Ihe niile anyị na-eme na House of Assembly is for the good of Anambra. Ọrụ niile anyị na-arụ maka Anambra State, not for any other. It's not for personal interest. Yes. I know ka Anambra wee digodi mma. Maka Anambra dị mma dịrị anyị na mma. Ebe anyị nọ taa, anyị ama ebe forever. The tenure of every house member is 4 years. Which was the election of UGOSINACHI ALOR. Man, ọ na eme gị ihe kwesịrị ma ọ na eme the necessary laws you are supposed to do. When you come back to the society, itabafu dịkwa na ya. So the only opportunity you have is when you are in that system, contribute to your quota. Those are anomalies in the society. You bring it out on the floor of the house so that the house can be able to correct them by way of laws. That is why the experience I'm having today, it's something I'm thanking God for. Because now, when I live here, I'll live a better person than I came. Because Imana nke abụrụ na Imana ọda abụ appointment on the by na-ekwu or by election. Ọwụ na dịka nsi eme nke na mmesịa 4 years a na ndị by gasị imere ọfụma
ha ezijekwa gị ọzọ ha sị gị jekwa ha sịkwa na emere ọfụma fa sị gị na chiata ka nwanne anyị nwoke ọzọ mee gịnị jekwa because na mgbe m batara o nwere onye nọbụnụ onye ahụ nọrọ ụzọ na-abụ ọ nọrọ 8 years 4 years ndị be anyị sị ya na chiata ka ezijekwanụ nke onye ọzọ ewee zije m anọkwa m kịta ana m anwakwa ike m na-eme ife niile ihe ma na the House of Assembly webe a na-emebe iwu but a na-enwe misconception about the House of Assembly because of a partial failure of the local government system. Because na ada enwekebezi local government election in Nigeria due to onye ọrịpụta National Transition Committee. So all over the country people depend more on the House of Assembly members than what they should do. So I need to put pressure on the lawmakers to perform more than because as a lawmaker, what I'm supposed to be concerned is how to make laws for the state. Any other thing you see me doing will just oversight, something I'm just trying to do to be able to show my people love. But people believe that as an honorable member in the House of Assembly, that they are rural for family, scholarship. Onwego ihe ndị nke a na-akpọ constituency project onwere nke imegolu mba erubere mgbe eji eme constituency project oge ruo a na-anọ ọdụ kpaa ya ịghọtaga akpasịa ya ewepụta ya but ihe anyị mere ihe anyị na-eme since anyị na-ejegasị n'obodo na-achọpụta ifewu mkpafa because o nwere ndị nọ n'obodo na ebe rụrọkwa ụzọ ị nwere ike che na ife rụrụ dị mma mana ọ bụrụ ụzọ ka fa chọrọ enwere ike ka bụrụ mkpa ha da n'ụzọ ahụ rụrụ nwee ndị wụ ebe gbapụrụ ha mmiri ọ bụrụ mmiri wụ mkpa fa o nwere ike nwee ife ọzọ so ọ na-wee ruo enwere ike ebe ahụ ị na-ene anya ka ị mere fa nnukwu ife nwere ike ọmabụrụ nnukwu ife ahụ ka ha chọrọ like o nwere obodo ndị na-enwero ka ha si ebuje ụmụ nwaanyị na hospital ebịa bute ambulance bunyefa faman use nwe mana iburu this keke ambulance bunye ha fire dị happy fire enwe obi ụtọ because na keke ambulance ahụ ka gadịrị ha motorable to ebe fa na-eje dan onye bunyere ha homa bus mana gụwa bunyere homa bus nwere ike dị ha na-esi na imegoro ndị obodo a nnukwu ife so ife anyị na-eme collation anyị can collect what every community needs and those things are their needs the ones anyị ga-emenwu na our small capacity as a lawmaker anyị eme the ones anyị ama mmenwu anyị ebujere ya onye isi obodo si ya biko nekwa ana m represent ndị dị otu a nekwa ife fa n'idiri kedu ka a ga-esi wee mee gịnị wee mere FIFA onye isi obodo wee sizie nekwa enwego ndị nke ekwuru emebegoro like ibe na my constituency enwere nnọkwa ọkụ etiti road onye isi a na-etewe gị ya a na-eme ya because emee ya oge dị congest traffic na Nnobi na afọ Nnobi because onye ọla na-ejezi da side pụta isi na nnọkwa pụọrọ onwe gị jebele onwe gị ọ bụrụ ọzọ ịpụtakwa onye ọla bịa na Nnobi junction bịa kwụrụ ịghọtago ekwukwa nke mmiri John ọsị ahụ gịnị ọ bịakwa ọ tee ya moto na-agba na ya na-arụkwa ya ma nke obi aja so nwere ife ọbụla anyị kwuru si onye isi nekwa ka o si dịrị anyị gọvanọ Anambra steeti Prọfesọ Charles Chukwudi na-eme ọfụma ọ na-eme obi esi anyị ike ọ na-eme anyị na-aga anyị na-enwe aṅụrị because n'ife anyị ga-ekwu ka nkụ ọ bụ na gọvanọ anyị adịghị eme ọfụma anyị ga na-ezogharị kịta mana because na ọ na-eme ọfụma anyị na-eje ebe ọ na anyị na-eje anyị wenye isi anyị na-eko because na ife na-aga ọfụma Odogwu UGOSINACHI nwere ndụmọdụ ọzọzi nwere ike ịdụ ndị Igbo anyị generally based on ihe niile anyị kpara ndụmọdụ a ga-enye ndị Igbo na ndị Igbo anyị ga-ejisi ike anyị mana o nwere ka ụbọchị si wee dị mana nke ahụ bụ nke anyị ejidesi ya ike anyị mara na ndị Igbo na-asị na anyị dị egalitarian in nature which means we can survive on our own. Anyị ga-anọ ndị Igbo nwere ike si na fa chọrọzi ịnọ ka anyị nọrọ onwe anyị agba ụdọ anyị nọrọ anyị ga na-afụ ife anyị na-eme were emepụta ife so ihe nji si na ndị Igbo jisi n'ike anyị ga na-arụ ọrụ anyị ga na-agụ akwụkwọ anyị ga na-azụ afịa ife niile ahụ ejiwe mana ndị Igbo anyị ga na-eme ya ya ọfụma and maka ndị Igbo be anyị maka ndị nke ji etinye aka na ajọ ife ana m ayọ unu si unu biko wepụ na aka enwe n'ofe o nwere uru dị na ajọ ife
o nwere ife karịrị iji nwayọọ wee na-eme ife mmiri atụgide ofu ụbọchị ọtụjuo mana nke mbute a ejiri amara ndị Igbo onwere mgbe eji ego mbute mara ndị Igbo eri mgbe mana ọ dịkwazie ka duto ife a na-afụgasị na soshal midia o nwere ike eti Igbo TV ifu ndị na-anya moto 200 million 300 million ọ na-agụ gị ejuzi onwe gị onye ọtara afọ how many years before wee go ụgbọala 200 million. So ndị Igbo be anyị onye ruo ya tinye aka ị na-enene bọ gị anya ị na-ene ụmụ gị ị na-ene ụmụ dị ana gị ị na-ene ndị ọyị gị anya onwe na-adị emeta si ya na-ejirọ ka ife a wee mara ndị Igbo Igbo bụ Igbo ekene m unu orio na kolobia ruo ya na nke inugo gụ onye bụ eze na eze ji eri ha ọkwanụ nne ibe nna ayọ ndị ọgụ uche emere mmadụ Igbo na-emere unu ibe na anyị ji adị ka echi na-eche anaghị agwụ agwụ ọchọ nke o ji eme anyị bụ Igbo na ọja analila azụ ọkwa eche anyị na-eze ata ṅụkwa ya mmiri na anyị bụ Igbo adị Igbo ata ajọ ọkwa n'eziokwu hei